Igbo mmanụ nọ na ihe omume okwu ntabi ire n'oge obi aṅụrị n'oge egwuregwu ndị Igbo tata maka inye ndị Igbo obi aṅụrị mee obi ụtọ n'ihi na ndị Igbo kwesịrị obi aṅụrị ọ bụ na UGWUMBA TV ka na-ewetara gị ihe a aha m bụ Tochukwu Kasme a na-akpọ m To Handsome ka anyị ga nye ndị Igbo obi aṅụrị n'okwu ntabi ire ngwanụ ka anyị ga Maazị Ndewo Ndewonu maka ndị ọma na-ekiri kedu afa gị afa mbụ Prince Chikozi ọ dị mma onye ebe ka ịbụ abụ m onye Imo steeti ihe a bụ okwu ntabi ire ndị Igbo maka obi aṅụrị ndị Igbo ị ga-ekwu m ihe a ugboro anọ n'ekugu m ọbụla ọsịsọ bamba mgba bara na mba bamba bara na mba bamba bara na mba bamba bara na mba bamba mgba bara na mba bamba bara na mba bamba bara na mba bamba bara na mba bamba bara na mba ọ bụrụ ya bamba mgba abara na mba bamba agbara na agba bamba gbara na agba bamba gbara na agba. Is he why the craze? Nna m Ndewo kedu afọ gị fitiwa afọ m onye ebe ka ịbụ onye Imo steeti nnọọ na okwu ntabi ire maka obi aṅụrị ndị Igbo tata maka ndị Igbo ndị na-ekiri gị ihe ekwu ya ugboro anọ ekugu m ọbụla ọsịsọ bamba mgba agbara na mba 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 bamba mgba agbara na mba. When I look at you, one would think you are mature, but your brain is like that of a fowl. Afọ m Chiwebuka. Maka ndị mana ekiri gị onye ebe ka ịbụ Ama Enugu steeti. ama na otu aka imedobere okwu ntabi ire oge ị ka nọ na ata akara O tego. mgbakwuo nke ugboro anọ ekugu m ọbụla ọsịsọ bamba mgba agbara na mba bamba mgba agbara na mba Bamba mgba agbara na mba. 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 We are corn. We are very ripe corn. Maazị Ndewo maka ndị ọma na-ekiri gị kịta anụma onye ebe ka ịbụ I'm onye Imo steeti ọ dị ma nnọọ na ihe omume obi aṅụrị ndị Igbo tata anyị ji eme ndị mmadụ obi aṅụrị anyị nọ n'okwu ntabi ire ama m na otegị aka imedebe ya Don't ask me that stupid question. ọsịsọ mana maka ndị mmadụ ekiri gị ekwu ya ọsịsọ ugboro anọ n'ekugu m ọbụla bamba mgba agbara na mba bamba mgba agbara na mba bamba gbara na agba bamba gbara na agba bamba gbara na agba bamba gbara na agba. Ide smoke Igbo bamba mgba agbara na mba bamba mgba agbara na mba bamba agbara na mba bamba gbara na mba bamba gbara na mba bamba gbara na mba. Maazị Ndewo Ya maka ndị Igbo ndị na-ekiri gị kedu afa gị aba m Chimezie onye ebe ka ịbụ onye Osume ga-ama Anambra steeti. ọ dị mma ịbụ ezigbo nwa afọ Igbo na Igbo na-asụ Igbo ọfụma maka obi aṅụrị ndị Igbo ndị na-ekiri gị tata kwuo onye ugboro anọ n'ekugu m ọbụla ọsịsọ bamba mgba agbara na mba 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 bamba mgba agbara na mba. Yeah, you for talk am since now. ngwanụ n'ihe nke anyị nwetara ya mgbakwuo nke a nwoke rụrụ ọrụ ọhụrụ hụrụ ọrụ ọhụrụ ọrụ nwoke rụrụ ọrụ ọhụrụ hụrụ ọrụ ọhụrụ ọrụ Nwoke rụrụ ọrụ ọhụrụ gụrụ ọrụ ọhụrụ nwoke rụrụ ọrụ ọhụrụ gụrụ ọrụ ọhụrụ nwoke rụrụ ọrụ ọhụrụ gụrụ ọrụ ọhụrụ nwoke gụrụ ọrụ ọhụrụ. Shut up, that's an insult. ọ dị ma ị ga-ekwugharị ya taa nwoke rụrụ ọrụ ọhụrụ hụrụ ọrụ ọhụrụ ọrụ Nwoke rụrụ ọrụ ọhụrụ gụrụ ọrụ ọhụrụ nwoke gụrụ ọrụ gụrụ ọrụ ọhụrụ nwoke gụrụ ọrụ ọhụrụ rụọ ọrụ ọhụrụ. What type of Ozuge nwoke rụrụ ọrụ ọhụrụ gụrụ ọrụ ọhụrụ. ọ dị mma kedu afọ gị nwanne m Aba m Chimezie onye Osume Anambra steeti ka. daalụ nwanne m Thank you. With all the French, Germany, Greek, and all these things that you speak, plus your exposure and educational background, I wonder why you have not made it in life. biko maka ndị na-ekiri gị kedu afa gị Aha m bụ Messi oke ada na-esi onye ebe ka ịbụ onye Enugu steeti. ọ dị mma nnọọ n'okwu ntabi ire n'oge egwuregwu oge abụ aṅụrị nke ndị Igbo tata ị ga-ekwu okwu a ugboro anọ n'ekugu m ọbụla ọsịsọ bamba mgba agbara na mba bamba mgba agbara na mba bamba mgba agbara na mba Bamba mba agbara na mba bamba mba agbara na mba bamba mba agbara na mba bamba mgba agbara na mba bamba mba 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 agbara na mba. ọ dị mma daalụ ọ dị mma maka ndị Igbo ndị na-ekiri gị kịta kedu afọ gị Afọ m bụ Mrs. Ada Egbuniwe. ọ dị mma onye bekee bụ Abụ m onye Ọba. ọ dị mma ị nọ na okwu ntabi ire nke tata maka inye ndị Igbo obi aṅụrị na obi ụtọ
ga-ekwu okwu a ọsịsọ ugboro 4 n'ekugo ume ọbụla. Baa mba mgba agbara na mba. Bamba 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 mgba agbara na mba. Ikwetakwara ya? Hey! Mgbakwa nke ugbo Igbo na-ebu ubu ụzọ. Ugbo Igbo na-anọ. Ugbo Igbo na-ebu ubu ụzọ ezi. Ugbo Igbo na-ebu ubu. Hey, Chineke, what type of nonsense is this? Ọ dị mma ndị o, gbọ ha na-ele n'afọ ọzọ. Mrs. Adegbuniwe, Mami Kosi. Nwanne Obi. Kubana. Daalụ. Ugbo Igbo na-ebu. Gwa agbamutisha agba kwacha agbamuti agbamu. Ugbo Igbo na-ebu ibu. Ugbo Igbo na-ebu bizbuz. Obodo ọhụrụ gburu onye gburu ụgbọala ọhụrụ, obodo ọhụrụ gburu.